but sincerely speaking iji gwa gị eziokwu ndị nọ Naija unu amara ife ndị nọ na South ebe a na-afụ unu amara ife ụmụnne anyị nọ na South ebe a na-afụ kpatalụ nke bụ na mmadụ ya ese ndị ego na-ata afụ gosi nwa nwoke be anyị na-bele akwa na betelụ m o bere akwa na betelụ m o sendịrị m meseji si mụ na ya banyego guys ọ bụrụ na ya lenara before because ịmagolu ọmụnwa na-etinye style ntị eme content banye lena ịghọtago ọ sị na ya bụrụ na ya nwee nweburu nwaanyị South before beti na ebibiro n'ụlọ otu nwaanyị South na ifefa na-eme bụ fa bịa fa akụkpọlia nwaanyị anaba fa bịa akụkpọlia na one fa ya anọ ịmagolu South na hụ fa bịa fa nara ekwe na ana because ọ na-akpọtanụ ndị na-aga abịa ọ bụrụziara ịpịa ọkụ ka fa pasta na ndị enwere aka ọrụ n'ọfa bịasị afọ atọ fa ya nazi de na omegidezimegide ọgwagidekwa onye a were wayo si onye anya na bụ onye wee naba na fa achọgo mis ka anyị na ya na-abụ ka ya na fa biri na ya chọrọ ịghọtago de na nwaanyị ada ihe nọgidere n'obodo anyị si na nwaanyị kọ gị ịpụtagodo na n'iru dọọ gị nwaanyị na-agafe nwaanyị South na-agafe ịkpọrọ onye ọbata bịa nye yi nwaanyị ada aka akụ n'obodo a onye maka ụmụ anụmanụ ejiri wee chọọ ịnanụ nwaanyị bụ ife izizi gba chip ị nwere ike ime nwa achieve n'obodo a then before other things inwetezi ego bụzi ịtakọ nkere bifo imetụ ego aka beti nwaanyị nke Filipwa dịkwara izi inweta ndị nke na-agba klọb ha gbasịa klọb fasi gị na fe daso ndị na-jere gba klọb ụmụ anụmanụ ụmụ nwaanyị obodo fa nwere ebe fa ya larụ fe nwere eburu fa ndị nọọsụ saịdị a inwe chansị iburu fa just ka fa debere isi inyefa mmanya fa nwụọ ipi ọkụ na-esoyi ụtụtụ fa naba ndị nke art iburu ndị nke a ị na-emaneji ndị nke iche everyday na-eburu ndị nke a ndị ya na-afụ bọsfe nwetara ọrụ fa bịalalụ nye ya onwe fa ilie ka o si wee soyi ọgbụọ ya daisi ọgbụọ gị abụọ fa nabakwa ịtụfafa abịa nke a bụ jos nidiri itinye onwe ya nsogbu gbasara nke a mana chụtazie ego 100 rand ịchụta 100 rand gbakọrọ ọnụ ịkpati ya ihe eme otu a ihe atakụta ya kọ nkere bifo iwe nweta nwodi mani so ka m continue vidio ka m stop ebe a continue vidio wee kọwara gị ife m chọrọ ikwu n'ime vidio bifo nkọwazie ụmụ anụmanụ ụmụ nwaanyị obodo so ka m continue again